God can use anyone. God can use anybody as an instrument of grace. St. Paul the Apostle once persecuted Christians, yet God transformed him and used him to bring many nations to Christ. May God help us in our weaknesses to recognize our mistakes, repent, and turn them into opportunities for good. Amen. Dios puede usar a cualquiera como instrumento de gracia. San Pablo el apóstol una vez persiguió a los cristianos y sin embargo Dios lo transformó y lo usó para llevar a muchas naciones a Cristo. Que Dios nos ayude en nuestra debilidad a reconocer nuestros errores, arrepentirnos y convertirlos en oportunidades para el bien. Amén. Chukwu nwere ike iji onye ọbụla mere ngwa ọrụ ikesa amara ya. Pọl dị asọ, nwaazụ ya bụbu onye na-akpagbu ndị otu Kristi, ma Chineke gbanwere ya were ya mere ngwa ọrụ o jiri tọghata ọtụtụ mba n'ebe Kristi nọ. Ka Chineke nyere anyị aka na-adịghị ike anyị, ka anyị mata mmehie anyị, ka anyị chegharịa, were ohere nchegharị anyị mebe ihe ọma. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.